njem ọ na-ekene m n'ụbọchị nke tata ka mbụ wa down nwaanyị bụ Igbo Epic Blog. Biko achọrọ m ka anyị gee ntị, tụọ ntị n'ala ka anyị gee ntị ihe nwanne anyị nwoke bụ Ezigbo Global TV kwuru gbasara nwanne anyị nwoke bụ Zenko ya na alụ ndị mmadụ si n'ọkpalụ amata na-asụ ya, maka na sometimes ị ga-eme ọgụ megbuo onwe gị, ọ dadị mma mmadụ edocha 100% good. Ka anyị ga-egodi ya ntị, echefukwana ka subscribe ọla anyị ngwa watch a video. From trending video about Zenko and the maternal home here. Let me tell you something. Iwu nnukwu mmadụ adọwa unizi o. Iwu nnukwu mmadụ adọwa unizi because ka funefune dị otu a onye maka funefune ya adụ. Ịghọtago? Go nwa wo onye nwanne ọgaranya. I understand the fact that na nwere ụfọdụ ndị ọgaranya nwere ike inwe ego iwere enye mmadụ a na-esiri ha ike, and all the same with ụfọdụ ndị enweghị ọka nkụ nwe obere, mana isikwa na nwa obere ahụ o wuru nyekwa mmadụ ya esiri ike because onye nwere 50,000 mana ọ manye ha aka na-ewuru 1,000 wee solve mmadụ problem. Would the same thing as onye nwe 500 million si ho na-ewuru 1 million nye mmadụ or 500,000. So si adazi na-eme n'ọwụ nnukwu mmadụ or n'ọwụ obere mmadụ. If ọ bụrụ na inye ho when you have little, you can as well not give when you have a lot, because there can never be a time mmadụ ga-enwe si n'onwe zuo n'ife niile. That aside, being nwere nda this side na ndị enweghị na ndị nwere. Now let me tell you, ewuru nwanne ọgaranya on a general note now, ị na-ekpesara ndị mmadụ na nwanne gị hapụrụ gị na-ata afụfụ, achọrọ nke ịgwakwa ndị mmadụ ife ndị omegasịa n'alụghị, but iji nwuhe wee mepụta anything. Ịghọtago? Chetakwa na may recognize go the fact that na-enwere ndị ọgaranya do stingy, nwekwa obere onye do stingy. So anyị na-ekwuzi in some issues now where the big man ye settle wana ụmụnne more than 3, 4 or 5 times. Ịghọtago? Esetụrụ chanda ikekwa ụlọ mebere na machi ekwe. Ụfọdụ n'ime ha nwere ike resọtụ zetu oke ọwụrụ ụgwọ akwụkwọ ka ọ na-akwụzi, ọ wụrụzie ụfọdụ ife a na-eme n'ụlọ ka ọ na-provide because na mmadụ agha egbu onwe na ego akwụkwọ nchọta ka a na-achọta. Ịghọtago? That is one thing I have come to understand. A lot of ụmụnne ndị big men na-afụ na-akwụgharị na-asịghị na nwanne m achọghị inyere m aka. Jee gee ntị yo, jekwa gee ntị. Agbaghị ife eme na-alụ ụfọdụ n'ime ha emelu ụkwụta ofit ka bụrụ na ibe eto sef ma ọ wee were nọsị. Ịghọtara? So ọ na ị na-achọ ka ịdọta simpati ka ndị mmadụ jee gwa nwanne gị nwere ka o si wee dụ ka o nyere gị aka. Ụfọdụ n'ime ha enyego ha nye ha countlessly. Enye onye ọwụ ọ na-elie karị nwanne ya kpatara ego ahụ were eri that money. Echi niile ịkpa ya aka ọ sịrị na nwanne ya hapụrụ ya ọ na-ata ahụhụ, mgbe ọ ya emeghị signatory to account ya ka ọ ya wụ na-ewere ego ngụnwa na-ewere maka na nye nwa kpatara ego ahụ maka esi erie duki afọ were erie, mana ngụnwa na-enye ya enye na-erie ka ya sị na o nwere ebe ịdọbara ya n'akpa. So ife ahụ ife dị very important. All the same thing like ndị agha wee hapụtara na-asị na onye amerie nka na onye amerie nka na onye amerie nka. Ọkọgolu over 70% ife ọma onye ahụ mere ihe. Ọkọgolu over 70% ife ọma onye ahụ mere ihe. And let me tell you, ụfọdụ ndị ọgaranya na-enyere ụmụnne ha aka, enyechara ụmụnne ha aka, ha ya eji aka ha wụrụ mmadụ, emechaa ha atọ ọnụọ. Ikekwe ụfọdụ asị na-eji akara aka ha wee gwọrọ ọgwụ ego, ụfọdụ asị na nọ na-eme nye ya ife ewere ewuchakọrọ akara aka ha. Ife ahụ ife ụfọdụ ndị big men na nwere to battle with. It is not easy o. Ka m gwa gị, mgbe ị nwere nwa obere iwe mmalụ ka ọ ya adụ na inwe nnukwu, inwe nwa obere fụ how dependent and how expectant people ya adụ n'ebe ị nọ, iwe ma ka ọ ya adụ na inwe nnukwu, iwe merụ ndị nnukwu mmadụ ebere. Ụfọdụ n'ime ha ga-egbu onwe ha na-eme kama na ọha mechaa na ndị emerụ nwere ike nke emerụ ha ya asụ ha aka n'ife. They will always be expecting more. Oliver twist. And if ndị na-ada complain te ụmụnne ha nwere ego na-ada complain te ọha awụ ndị emegoro ụwa niile still ha ka nọrụkwa ebe ha nọ. Onye gbuo onwe ụfọdụ n'ime nwanne gị n'obodo oyibo ọ wụrụ na visa lottery ịdọwago slate ịnọrụzi na-erire ego, ị na-atarụzi ego, ị na-ata ego, ịtagide ego mgbe owo taụzi ikwuwe na nwanne gị n'obodo oyibo ma o werezi ife nye onye ọzọ. O were ife nye onye ọzọ isi na ọ ya enye ụlọ na ọ na-enye ndị ọzọ.
mana onye goro ugboro one ka atụrụ anyịkwa another person na onwere onye ahụ enyelu nke ahụ ọbara onye ahụ unu ịghọtago. So sheki eyu ụfọdụ n'ime ha ya akpọbatago tiru na line up business ya izu ohi na-ezu ewuti impunity no business nwanne onye akpata anaghị afụ ndị ọgaranya kịta kama onye akpọbatara na business ojesi onye ya ego guje ebido nke ume ojesi tie ọpụ ebe ọzọ because na ọ kpọbatara na business ya iwebata brotherhood and sisterhood na business ọ na-emefu over the years. ịghọtago ya amazi na nna na nwa na-eme business na nwanne na-eme business na nne na nwa na-eme business. ịghọtago. So all these things we feel necessary na ya sị adazi na-eme afọ ọgaranya nwere ego mana nwanne ya enweghị ego asị ụfọdụ ndị ọgaranya ya wee pụtafu ụmụnne ha na-emecha ka ndị ala asị na ha ewuru n'akara aka ha wee gbanwere ụfọdụ n'ime ha wife ha ṅara aṅụ na ajọ ndụ ha biri ebi wife reduce ha to that ife ha another person a na-ebiazi responsibility and blame for ajọ ndụ ibiri ebi ọdụghọ mma na shekie nielu. So ịchọọ ịgwa ndị mmadụ ka eje ihe nwanne ewu ka o merụ ya ife ịya agwa ha ife nwanne ewu megolu fiwo ya show remorse na west go a lot of resources from that person ejezie ya onye aha yodo need go ready to change need ready now to engage na something do serious o make sense. Mana ije na-agwa ha na nwanne ewu nwere ego na ọ chọghị inye ya ego na nwanne ewu bara ọgaranya na ọ chọghị inye ya ego ị na-agwakwa ha ụzọ ife n'omegolugu ụfọdụ eweta ego ije Lagos iriche ịbatakwa ewetakwa ọzọ ịgbaja ngoli iriche ịnatakwa ewetakwa ọzọ bikọs iriche na ngoli ya nọrọ na-enwere ndị na-eme ha luo ebe ahụ ifesiri ike ha na obi gherigide aka mana iriche anyị ya nọ ịya agbalụ natawakwa maka ịma na nwanne ewu nwere ego iruo Lagos riwe ego enye iwu riche ahịa ya nọrọ Lagos marụ na onwere ka ihe ịya agbalụkwa gbanatawa maka na ịma na nwanne ewu nwere ego ịma na immunity kọvararụ. ịghọtana. So ife a bụ very straight ka anyị ghọta alụghị na ebe a emeghị nke a ma na-atara igo ka esi etinye people up there ka ha wee lụgharịa unu ahụ ọ kwasịrị instead of giving me fish teach me how to fish. A lot of ụfọdụ ndị ọgaranya atara igo jee na-ene history ụfọdụ ụmụnne ndị ọgaranya niile na-afọ iyi afụ a lot of things ha emegolu ha countless times. Mana ife dị iche wụ na ndị adụghọ related to the man na-adụ quicker to pick opportunity when it calls. Ịyafụ a stranger ọga me ha narị enwebere ife opik ya ozugbo gaba mana ife nwanne ọga ya alelas na-eme ife with easy debe ahụ na ego gwụọ ga-ewetakwa immunity ha na-eri ego with impunity. ịghọtago. onye ọwụ megide ochie na ọya adụ continuous ha ma na patience people na run out. Even nna mụrụ nwa amụ na-adụ tired of nwe a lot of ndị ọgaranya ụmụ ya wee eburu ego bi nwa ha erie at a point ahapụrụ ịkpagharị ya dagherie tagodo afụfụ wee bịa back to your senses before they can be able to do any other thing for you. ịghọtago. So ọ wụrụ na nna mụrụ mmadụ amụ n'afọ na-adụ tired nne mụrụ mmadụ amụ n'afọ na-adụ tired of ụmụazị ha mụrụ amụ how much more nwanne gị ọ wụ ofu nne mụrụgo na ya. chetakwa na mụ recognize the fact that na-enwere big man ndị du stingy o nwekwa obere onye du stingy maka obere onye nwere 500,000 or 50,000 mmadụ nwee mkpa 1,000 inye ha ihe because na inweghị ọkwa etu a ka onye nwere 500 million ya esichukwa na onye weta 500,000 because na ka mkpa 50 ahụ dụrụ ka mkpa 500,000 ahụ dụrụ ka mkpa 500 million ahụ nwere dụrụ ya onyinye esi n'obi. But I am telling you that generally about 70% to 80% of all these big men ị na-ekwu na ha enyere ụmụnne ha aka na ha na-enyere ụmụnne ha aka actually kama nọ na-eweta erie because na ha believe n'ọnwa nne ọga a stranger ahụ ị na-asị n'ọsọ ndị ilo ka ọ na-emerụ pịara m a stranger grab that opportunity ozugbo rigolu nkụnwa na ọ na-eme na ego ụbụnụ ka o bụrụ ome na nke ahụ gono na-erichakwa enye gị after all emeghe ịnụ ọga ịnụta chụwa ego si akọzi n'ogologo akụkọ a na-akọ mgbe m si n'obi onye achọghị ime ya pịa ya tarị because ngụnwa na-enegodo onwe ewu malụ how willing na-edo to give people one ka ị na-enye ndị mmadụ ebe ị nọ one ka ị na-enye ndị mmadụ ebe ị nọ echetara m mgbe aha anyị na-ebule a lot of ndị uncles anyị iwe n'obi
because na anyị believe na ha ka emere anyị ụwa niile taa ngwụnwa wụ na anụ nkụ gụnụ ka ị na-emezi ịfụkwana ife ibe ụfụrụ especially ife ụfọdụ n'ime ụnụ ụmụnnu n'obodo oyibo funu na-eme ụmụnnu na ndị n'obodo oyibo ụsọ Chineke ya akwụ ụnụ ụgwọ ịnọrụ na Naijiria ebe a na-eweta ego ị na-eripịa ụbọchị ọjụzụ na ọya eweta ibugharịwe ma ọ bịazie mee foundation ka ọ lụ uru ọ ya alụ unu because na onwezie ka o si were ego ka o je goro nnukwute moto ọya anya ọya egoro nnukwu moto ọya anya because na wanyị na ome na-alụghị ife countlessly chọghị ịbara onwe gị uru o wezie maka gị onwe ife dị ya mkpa ma o ji ife onye mee donation onwe ebe o jelu onwe ife ọ chọrọ imere oge onye mere oge onwe nnukwu moto goro ọya agụ anapụta ọya ego because of na ịchọghị ịbara onwe gị uru o wezie maka gị ọ na-eze ndụ onwe ife ọ ya eme nke ahụ onwe oke ị na-agba ya complain gido until the day esukere ana examine onwe gị ihe examine chi onwe gị iwere aka ugwu onwe gị ama m a lot of ndị ọgaranya ụmụnne ha nwere ego opportunity ndị chọrọ ịga n'iru onye ọfụ ha opportunity grab ya gaba n'ihu wepụ anya na ego nwanne na ife na-eme ụfọdụ ndị they cannot remove their eyes from ego nwanne onye ru 5 million or 10 million ị na-ene anya na billions dị na akaụntụ ya kama ihe yuzu nke ahụ onye uwe je zụta onwe gị ị na-ene anya na billions dị na akaụntụ ya onwe Camry o debere n'ụlọ gwaghị n'anya dị moto ị na-ene anya na Lexus ọ na-agba ọbịa hụ ngụ onwe iwepụ ha anya n'ife onye ọzọ ịya complain gido because ego onye nwe ego ọ nwanne ya ka ewu ọkwanye ka nsị ka m gwara I will still run it as a program but I just say ka m mpinye like this ka o wee dụkara ebe ife eji echukwu ọgaranya ehike ahụ and anyị ada eme ha ncha niile ọ bụrụ sọrọ ọ ife mere mmadụ ọ bụrụ ọgaranya akpọ ya n'ogbe ọza akpọ ya ebe ọza ife niile ahụ ya ada ga all together onwe nke anyị ewepụ so o jee na harvest mee donation 3 million ise ya na-enọkwa n'ụlọ na-eme nke anọ ife na-atụ ụga maka ọgaranya abụrụ sọ na family ka ọ bara ọgaranya nyelu ndị ogbe ọ bara ọgaranya nyere ikwu na ibe so ha ncha niile simultaneously ya ada together so opportunity ịfụrụ you grab it ịnọzikwa je na-eme bank account na-enwe nwanne ekerive a na-akpọ entitlement mentality you will cry like these people na ebe because ada ebe akwa ha n'ụtụtụ mbụ mgbe ahụ na-eme ekwu eriri izie ebupụta a na-eri opportunity etu aka onye si megide ife fụ na ịchọghị inyere onwe ya ka ọ kpachisi ebe niile hapụsị ebe ọ hapụrụ na-emeziri ife ofiro ya demere at that time ọngụ ka ọ dụrụ Job that particular time nwee sober reflection instead of ịkọgidiri na-akpagharị ebe niile echighị aka na kota ihe je chụta nke gị ka ifesa ya ebe niile na ma wee ịchụta nke gị kpọghepịa onye ọ nara ibe onye ri ya dụnya duo onwe na ife anọkịta ahụ 2025 ụdị okwu a nkwuru anya wee ụfọdụ anya wa like ya o mana ama na onwe ndị ya like ya aka mbụ nwanne ụlọ nwoke ezo